Chancellor Tansian University Reverend Father Dr. Edwin S.C. Obiora achọgo osote okwupụta okwu alaka mmebi Anambra State bụ Right Honorable Chukwuma Okoye mma site na inye ya nzere honorary doctorate degree nke ya bụ ụlọ mmụta n'ọmụmụ business administration. Chibụzọ Obidike bụ onye ọrụ anyị gara ya bụ mmemme maka ọrụ anyị ka esi mee ya. Na-ekwu okwu na mmemme ahụ nke achịkọbara na mahadum ahụ, Dọkịta Obiora gwara nwa amadi ahụ ka ọ fụta ụlọ akwụkwọ ahụ dịka be ya ma kwukwezie na ihe kpatara eji kwanyere ya ugwu ahụ bụ ntụnye pụrụ iche ọ tụnyegoro n'iwulite agamniru ụlọ akwụkwọ ahụ ya nakwa imerime ndụ ndị mmadụ. N'okwu nnabata ya, Right Honorable Okoye kwupụtara obi aṅụrị ya na onyinye nkwanye ugwu mahadum ahụ kwanyere ya ma kwukwezie na ihe kpatara o ji anụ ya ọkụ n'obi inyere ndị mmadụ aka bụ na ọ bụ ka esi zụọ ya. Ọ nọkwara oge ahụ kwenwuo njikere ya na ụlọ akwụkwọ ahụ ịlụkọ ọrụ ọnụ iji wee fụ na ebugoro ya n'ogogo dị elu.